Jesus Christ bụ eze. Ndị na-ara Jesus dịka onye nwe ha na onye nzọpụta ha. Ndị niile mikpuru onwe ha n'ime ọbara nwa atụrụ. Ndị a bụ ndị na-emeri emeri. Ọ dịghị ọnọdụ ọbụla pụrụ iwepụ Jesus Christ na oche eze ya. Ụmụ Chineke, anyị dabere na nkwa ahụ na mkpụrụ obi onye ezi omume agaghị arịọ ndụ. Ya rịọgodi, ọ ga-arịọ. Ya bụ ihe ọ sọrọ ya mee. N'aha Jizọs ka m ji asị na anyị ga-ebi. O nweghị ihe ga-eme anyị. Ihe ọ sọrọ ihe ya daba. Ihe ọbụla rigoro elu ọjị. Hapụ na onye rigoro elu osisi ike bụ ya ọ ga-arịtu. Ọ naghị arịtu ya nọrọ ebe ahụ ka Jizọs metie ya. Ọ bụrụ na ụmụ Chineke anyị enwere problem. Mgbe ndị buru anyị ụzọ hụrụ ụdị ọnọdụ a gwara ha na ọ bụghị naanị site na achịcha ka esi adịrị. Mgbe ụra asị rara nsị efegharịrị m n'akpụ. Ọ kpakwanụ nganga anyị abaa na onye na nwanne ya. Kemgbe isi mebiri okporoko ọkwa anyị gbapụrụ ngwu. Ife kịta onye gbu n'onwe ya. Nke ego gburu zụrụ. O zuru chọọ nwanne ya. Ịzụtala ihe uru anụ zụrụ ka nda. Tii na milk ọ na-awa anya nsịkwa nna m agaghị aṅụ ya. Ma anyị ahụghị ụgbọala ụkwụ anyị dị ya ruo mgbe anyị ga-ahụ moto. Simenti na ndị ọ dị n'aka si anyị akpụkpala blọk ọ dị mma. Ọ bụrụ na zinc esi ọnya ya ọ gaghị ama anyị n'ihi mashin anyị dị n'eluigwe.